Ndị ala anyị ekele m unu. Ọka akụkọ bụ Maazị Chimezievictorj. Akụkọ ndị ị na-anụ si n'ụlọ ọrụ telivishọn nke nọ na Central Florida nke America wee na-erute gị ntị. Agwakwala ụmụ nwaanyị Igbo niile lụrụ di nọ n'ala America ọzọ ka ha mee ka ịgba alụkwaghịm di na nwaanyị maọbụ divorce n'asụsụ Bekee jiri ụtụtụ laa ezumike nka na ndụ ha. Ọ bụ Chief Okechukwu Emejuru mere mkpọkụ a mgbe ọ na-agwa ọtụtụ ụmụ nwaanyị ndị Igbo nọ na Central Florida okwu izuụka atọ gara aga. Odogwu nwoke atara aka n'eze wee kwuo na mgbe ochie nne anyị hasiwe akpụ n'ọkụ, ọ na-agbọ n'ite ọ na-ada ndụ m ndụ di m na ụmụ m, ndụ m ndụ di m na ụmụ m. Ma ugbu a n'ala America, nwaanyị siwe samolina, jifi maọbụ farina, ọ na-agbọ n'ite ọ na-ada, a na-agbasa si gbasaa, a na-agbasa si gbasaa. Ọ gara n'ihu wee kwuo sị na mgbe ochie ahụ di bunye nwunye ya mmanya, ọṅụcha onye dị ya iko o fechara ya. Ma ugbu a n'ala America, ụfọdụ ụmụ nwaanyị anyị na-anọrọ n'ogbu ha mmadụ n'ahịa maọbụ n'ụlọ oriri na nkwari were eze nkịtị kwụọ Heineken, Budweiser, Miller Lite maọbụ Michelob ma kpụrụkwa iko sigareti anwụrụ ọkụ n'ọnụ ka arụsị ndị izu ọgụ. O wee yọọ ka ndị nọ n'ọnọdụ dị otu a jiri ụtụtụ gbanwee ndụ ha maka ihi na nwa nwaanyị bụ di lụrụ ya nụ. Sinetọ John Edwards enupụla isi n'ihe egwu ahụ ụmụ Oriental Brothers kụrụ bụ nke ha si na onye ga-eri awọ rikwe nke gbara agba ka ọ ga-abụ ịkpọwa ya nwa ori awọ ya elecha anya za. Dịka akụkọ nke ụlọ ọrụ CNN siri dị, mbọ niile Sinetọ Edwards gbara iji gwuo ala miri emi ma kpochidekwa ajọ omume ya aja mesịrị kwa afọ n'ala. Mana mgbe ọ matara na arụsị ya na-apịrị ogiri alaala ezumike nka, ọ gara n'ihu wee kwuo si na mgbe ya gwara nwaanyị ahụ bụ Riley Hunter ka ọ rụọrọ ya ọrụ, na ya amaghị na nwaanyị a ga-arụ ya overtime n'isi. Ọ tara aka n'eze wee kwuo na ọ bụghị ụdị echiche dị otu a ka anyanwa bụ dinta ji buru egbe banwe ọhịa. Ọ yọrọ ọha na eze na ndị na-agụrọ ya ọfọ ndụ mgbaghara maka ihi na ọ maghị na ya ga-esi n'iku anwụrụ wee banye ime ahịa. Biko na-egeni ntị mgbe ọbụla ka unu na-anụ otu o si wee na-aga n'ụlọ ọrụ nke ndị Igbo na-agbasa akụkọ na Central Florida. Ka Chukwu gọzie unu. Ndewonu. Omenala Igbo ga-adị.